Ndewonu ụmụ Igbo niile ebe niile unu nọ wee na-eso nyelu m ekene m unu niile. Afọ m ka bụkwa Amaka Ekwo. Abụ m nwanne unu nwaanyị, ntọnaanị ọdịnala na omenala Igbo na-amasị nke ukwuu. Tata bụ 18 December 2024, ya na ọgụ afọ ndị bekee. Anyị bụ ndị Igbo nkwere ọgụ afọ. Anyị nwere ọnwa 13 n'ofu afọ. Anyị nọ n'ọnwa nke 12. Ọnwa ndị na-akpụ ya ọnwa ede ajani. N'izu Igbo, taa bụ afọ. Ndewonu. Anyị ekene Chineke, chi ukwu nke okike na chi nta niile nọ n'okike. Anyị ekene mmụọ niile nọ na mba niile ebe anyị nọ. Kene mmụọ niile nọ n'ala Igbo. Anyị ekene mmụọ niile anyị na-aba yi wee bịa ụwa. Kene mmụọ niile na-eche na-edu anyị n'ebe niile anyị nọ. Anyị si ekene dị lọfa. Wee na-ayọfa na-ayọsi fike fa biko kwa. Fike agwụkwa na fa. N'ọlụfa na alụ na ndụ anyị. Ise. N'izu ụka atọ galụ aga ka m bido wee kụzibe maka agwụ. M wee gwa unu n'izu ụka na m ga-achịkọta nkụzi maka agwụ. Akụziwo maka agwụ ya na mmadụ ọbụla anyị. Kụzie maka agwụ ya na ndị dibịa anyị. Kụzie maka agwụ dị na ezinụlọ ọbụla na nke dịkwa n'ụmụnna n'ala Igbo. Ọ bụrụ na ike gero nkụzi ndị nke anwa, akaba arụ ka ije gee anya ka i wee ghọtasị anya ọfụma. Ndewonu. Ya na izu ụka ka m si wee gwa unu, aga m achịkọtazi ya bụ nkụzi agwụ. Ama m na anyị kalụta na agwụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye. Mmadụ ọbụla bịara ụwa nwere agwụ. Otu mmadụ ọbụla bịara ụwa, ya na ọdịnala Igbo ka m na-ekwu, ka ọdịnala Igbo dị. Nwa Igbo ọbụla nwere onye ụwa, onye nọọlịa ụwa, onye nọgharịrị ụwa, nwekwuzie agwụ. Maka o nwere onye na-anọkọta bịa bụ ụwa ma ọ bụ na akpara akpa na mmụọ onye na-abịa ebe ọ na-aga na ife ọ na-aga ime, na ndị ga-esi ya wee gaa, na mmụọ ga-esi ya wee gaa. A na-akpasị ife a niile na-akpa na mmụọ mmadụ wee bịa bụ ụwa. Maka iji ụwa esika, ya na-akwado akwado. Anyị nche ama na iji ụwa esika, ya na-akwado anyị akwado na mmụọ anyị wee bịabanụ. Ndewonu. Ya ka m si wee gwa unu, anyị niile nwere agwụ. Dibịa ọbụla nwere agwụ dị iche ọ ga-eji wee lụ n'ọlụ dibịa. Ọ bụ na o siro na mmiri, agwụ mmiri. Ọ bụrụ na agwụ ọfịa, agwụ ọfịa. Ekwukwulu m gwa unu na ọ bụ na agwụ ọfịa na-eyi anọdụ na aja ana Igbo, ọ bụla agwụ mmiri, mmiri jezuru ebe niile. Nwekwa ike ịnọ ebe ọbụla wee lụọ onye ọga. Wee chetakwala unu gwa unu ụfọdụ ndị dibịa n'ụwa kịta
na fa nọkwa n'ụlọ ụka maka na agbụ mmiri ka ha jigasị maka na onye isi ụka mbụ Jizọs gwara m ụnụ na agbụ ya bụ agbụ mmiri maka anyị ma na ife onye na mmiri jigasị ana mmiri ya bụ Jọdan. Ndewonu, wee chetakwala anyị n'ezinụlọ ọbụla nwere agbụ, ụmụnne ọbụla nwere agbụ, ezinụlọ ọbụla nwere ife eji malụfa, nwee ife a na-emekarị, ụmụnne ọbụla nwere ife eji malụfa, enwe ife a na-eme, fa nche niile agbụ. Wee chetakwala unu, gwa unu na agbụ na-eje ije, agbụ na-agbakwa ama, na agbụ na-ebido na lee nwatakịrị wee na-agba ama, mana ife melụ bụ na anyị ada enebela ụmụ ife n'ihi ife ụfọdụ ife anya, anyị eneghali anya, mana agbụ na-agba ama. Ya ka amụọ nwa ị ga-afụ ife ọ ga na-eme, igosi na ife a ka ọ bịara ụwa ime. Na agbụ na-eso mmadụ ma ọ na-eso dibịa, ọ bụrụkwa sọ na be nne ya, nwekwa ike isi n'ukwu nne ya, nwee ike isi na ukwu nne nne ya ma ukwu nna nne ya. Na agbụ na-eje ije. Wee na-agwakwa unu na ọnọdụ ka agbụ dịgasị n'ezinụlọ na nke ụmụnna anyị fadalụ mba, ma ife m ga-akpọkarị na fadị dormant, maka na anyị adịghị emezi ife anyị kwesịrị ịdị na-eme dịka ịdị na-eji achụ aja. Iwu bụ na anyị ga na-achụ aja maka na onyinye mmụọ enye gị. N'ọdịnala niile ọ bụrụ sọ nke ndị Igbo a na onye ka eji eme sacrifice offering, ma n'ụlọ ụka onyinye wee nye gị. So nke anyị ama ndị iche, ọ na-aghọta ya, nke anyị bụ ndị Igbo ama ndị iche na anyị ga-elota ka agbụ niile dị na be nna anyị ma nke dị n'ukwu nna anyị, na agbụ ndị a niile nọsị na-agwụ na-afụ maka ngọzi na onyinye dị iche iche na ngọzi niile dị iche iche dịgasị. Anyị kwesịzịlụ ndị nna nna anyị emezisigolo anyị ụmụ ife a. So ife anyị kwesịrị ịdị na-emezi bụ iji na-eji achụ aja, anyị kwesịrị ịdị na-achụ, maka na agwalụ m ụnụ na otu anwa ndị be anyị sisi na-eto dike na nke o mere ọzọ, otu aka ọ dị na mmụọ, na otu mmadụ ọ si adị mmadụ mma ka a na-etu ya afọ, ka a na-ajị ya ike n'ụlọ ọrụ, otu aka ọ dị na mmụọ. Ọkacha mmụọ dị mmụọ na like recognition really. Mmụọ dị too jealous. Onye ọnakata dịka ịnakata ije nye onye na-abụrụ onye ụwa ya, ije nye nri. Mmụọ dị too jealous. Ka nrapụgodi maka nke a na-arụ ọzọ na-abịa, aga m akụzikwa maka nke ahụ ife gbasara inye onye ụwa nri. Unu anụgo ụmụnne m, onyinye ya niile na ngọzi niile na ekpere niile ụfọdụ n'ime anyị tọrọ n'ụlọ ụka wee na-ekpe, na-ayọ ego, na-ayọ akụ, na-ayọ ụba, na-ayọ nwa, na-ayọ di, na-ayọ nwunye, ya niile anyị na-achọ. Ọ dịkwa na agwụ. O nwere ka esi ije na be nna gị mee ife ịchụ aja, jee na agwụ dị n'ukwu nne gị, jee na nke dị n'ukwu nna gị, ukwu nne nne gị, gafa ya imepere ya ụzọ wee gọzie ya, wee nye gị ife a niile na-achọ. Ị na-ejekwa ụka, ịlọtakwa, ị na-achụkwa aja ị na-achụ n'ụlọ ụka, akwụ dịka tithe na offering ị na-eme n'ụlọ, ịlọtakwa na nke anyị nwekwalụ nke bụ nke anyị, na nke anyị ama mfu. Ife dị na mmụta ụka bụ ọbịala abịa, ụlọ eziokwu anyị nabatala ụka, ndị nna nna anyị nabatala ụka wee si ụka nọdụ. Ọfa si egbe ebolu ugobelu, ọfa kụzila ife anyị famịlị anyị ji nabata ụka. Mana ndị nna nna anyị gwakwala wee sị na ọbịala ugbo onye ama mbịa gbukwu ya, anyị lọtakwa nke anwakwu ya. Anyị ndị nna nna anyị vazi ụka nnọọ, anyị si ụka nọdụ, anyị nabatala ụka maka onwe ife ụka, onwe mkpa ụka na-egbola anyị, nwee nke ife na-eme dị mma, mana fama mbịa gbu n'anyị ụka ama anyị nje maka na ụka bịa wee tụfuzie ọdịnala anyị na ntanala anyị, maka onye amela anyị ji wee bụrụ Igbo. Nke anyị ama mfu,
anyị ma tụfukwanụ nke anyị jee ụka anyị eme nke dị mma n'ụka. Emegodo ife ọzọ na ụka na-agụla anyị nsọ. Ụka na-elotala anyị nsọ anyị na nsọ obodo, dịka onye egbu na mmadụ, onye ewe n'ife mmadụ, sọpụrụ nna gị na nne gị, nche niile dị na nsọ. Ụka na-agụla anyị dịkwa na nsọ obodo, dịkwazie na ọdịnala. Ya ọ dị mma na anyị na-eje ụka. Ndị na-eje a na-elotala anyị mgbe niile. Ife ụka na-eme riri nne dị mma erika. Ama ife ọzọ na ndị mmadụ na-eje n'ụlọ ụka nwe obi aṅụrị, agba ezigbo egwu mbọsị ụka, lozo ụmụ ife na-akpakasịfa. Ya ụka dị mma n'ụdị ya nwa, mana anyị ga-agba mbọ na-emefe anyị kwesịrị ịma maka omenala anyị na ọdịnala anyị. Unu anụgo ụmụnne m? Na nkụzi niile m na-akụzi maka agwụ, ọsọ ofu ajụjụ bụ ife pụtakarịrị ụfọdụ ndị mmadụ jigo fanasị onye ọbụla ga-alụ agwụ. Na nghọta m, ọ bụrụ mmadụ nche ga-alụ agwụ, mana agwụ a na-ahazi ahazi. Ụfọdụ a na-ebidana na nwata hazie, mana ọ bụrụ na ị bụ dibịa, ị ga-amagono ihe eje n'afa nọ. Na ọ bụrụ na ada-ezighị ozi, ma ọ na-ezighị ozi, da aghọtasị ije n'afa one na one jụọ asa ọfụma, malụ ka ya alụ agwụ, malụ ka ya alụ agwụ. Ọzọ bụ na ị na-alụ agwụ nọ ihe na be nna gị, ịma ka ndị be nna gị si alụ agwụ. Maka ụmụnna ọbụla nwere kafa si alụ agwụ. Ka ndị be nna m si alụ agwụ abụrụ ka ndị ukwu nne m si alụ agwụ. Mana ofu fancha nọ n'ụmụ na-eke na n'odi, mana fada alụ agwụ ofu ya. Ihe abụ na ya alụ agwụ, ịma na ihe agba mbọ na be nna gị jeje ụmụnna gị agba afa, amala agwụ ya, malụ ka agwụ ya osi be nna gị, ma ka osi ukwu nne gị, amakwụlụ ka anyị sila ya agwụ, ma ife agwụ ya na-asọ, maka mmụọ na-asọ nsọrọ nne. Mmalụ ife ya adị na agwụ ya, ife anyị ji wee lụrụ ya agwụ. Ịnụga? Ama m na ọ dịghị anya so ọ bụrụ ịnọkọta gbapụ jelụba abụ na efu a na-ekwu na Facebook a na-alụ agwụ, na-alụkasị agwụ. Ihe ejikwa nwayọ ife dị na mmụọ sikwa ike ime lụtakwa ofu. Ịnụga? Ekene m ụnụ ụmụnne m, ama m na anyị aghọtasị gị. Nwezikwa ife gbalụ ụnụ ghalị, ụnụ adelu m na comment section. Ekenekwa m ụnụ niile ndị na-esonyelu m, ma ndị Facebook, ma ndị Instagram, ma ndị TikTok, ndị Facebook. Ụnụ agbagotago ga ndị Instagram, daalụ nri nne. Kọmentị ọma niile ụnụ na-edelu m, daalụ ụnụ. Na kunu si atụsapụ ozi m ka ndị be anyị wee na-anụ ya, ka o wee baalụ ofe ụlọ, maka onwe ndị kwesịrị ịnụ ya ozi. Ya daalụ nri nne na ezigbo ọlụ ka ụnụ na-alụ. N'izu ụka ọzọ, ife m ga-akụzi maka ya bụ Jizọs Kraịst na ọdịnala Igbo, maka na izu Krismas ka anyị na-aba. Aga m alụtụ aka ebe ama. Ekene m ụnụ, kene mmụọ niile anyị na-aba anyị, si na ọ ga-adịla ụnụ niile mma, ọ ga-adịla anyị niile mma. Na ife ọbụla bụ ife dị mma, anyị niile etinyela aka n'izu a. Ana m asị na chi egwu nke okike, na chi nta niile nọ n'okike, na mmụọ niile nọ na be nna gị, na agwụ nọ be nna gị, na agwụ n'okwu nne gị, na nke so gị, maka agbụjula anyị arụ. Afọ ncha ga-emegbedolo gị ife ọma anwa na akpa gị n'izu a na n'izu na-abịa. Ịkabakwa arụ n'izu ụka ọzọ na-abịa, ka anyị na-abanye n'izu ụka Krismas. Ịkaba arụ na ị na-ana ụlọ ije na agwụ dịbe nna gị, ije nwe ije kwabụ na ukwu nne gị dị nso, ije nke dị ikwu nne gị, ije wa ọjị ike neva na odudu na fachielu gị na-arọ bekee wee yọkwa agha fadubekwe gị na arọ 2025 na-abịa. Ime nyocha na ọ ga-adịla gị mma. Ịnọgo ụmụnne m, ekene m ụnụ, ekene si ụnụ ike. Mgbe ọ ga-adị na mgbe ọzọ, ka o mesịanụ.